ndị be anyị bịakwanụ ka unu nụlụ update maka Ichie Million. Bịakwanụ ka unu nụlụ update maka Ichie Million bụkwanụ nwa dibịa, onye nke na-enyi ndị mmadụ na ndụ, onye nke ji ndị mmadụ wee na-awa foundation. Bịakwanụ ka unu nụlụ update n'ọkwọ nwatakịrị anụnwa bụ ife lapụtara ya, ọkwọ nwatakịrị anụnwa dị 13 years bụ ife chịpụtara ya ụkwụ n'ama, ọkwọ nwatakịrị anụnwa bụ ife zọlụ ndụ ndị ọzọ, ọkwọ nwatakịrị anụnwa bụ ife tere isi anụnwa ule. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Onye si na Chineke adịghị, onye si na Chineke aha arụ ọrụ, onye si na Chineke aha aza ekpere. N'enu nwatakịrị Ichie ji wee chi ịgwọrọ ọgwụ, nke bụ na nwatakịrị a tibeziri mkpu, ndị yut wee gbakọta wee gbughe a n'ebe ahụ wee zọpụta ndụ nwatakịrị anụnwa. Bịanụ ka unu nụrụ ife nwatakịrị anụnwa kọrọ, ka ya na nna ya si wee jee ọrụ, ka ya na nna ya si wee jee n'ime ọfịa wee jee kpachaa nkụ, wee chọzie kafa buru nkụfa kpatara wee nawa. Nke bụ na Ichie anụnwa unu na-afụ ebe a n'ọkwọ n'ime ọfịa bụ ebe o jee rụọ ebe ọ nọ wee na-eme dibịa nke ya. A sị nọ n'ime ọfịa ka o wee dịrị ya izi wee na-atọkọta ndị jere ọrụ, ka o wee dịrị ya izi wee na-egbu ndị mmadụ, ka a ghara ịma na ọ na-egbu mmadụ, ka a ghara ịma na ọ na-eme mpụ dị iche iche. Nwatakịrị a wee na-akọwa n'ọkwa ka ya na nna ya buruziri nkụfa kpatara kafa pụọ. Ndị nwanụ bụ meshin mmadụ one wee gbachie efe ihu wee sị papa nwatakịrị a na ya nye ya mma fa ji wee jee gbuo nkụ n'ọfịa na onwe ifefa chi iji eme. Papa nwatakịrị a wee were nya bụ mma wee nyefa. Bifi mara ife na-eme, fa wee jide nwa ya nwaanyị ahụ n'ihu nna ya, kechie ya aka, kechie ya ọnụ, wee buru nwatakịrị a wee pụọ, wee jezie kafa nyie ya na ndụ na-enyigo enyi. Chineke wee kpọpụta nwatakịrị wee sị ya na oge ya erubeghị n'isi nwa eze aha atọ na mba, nke bụ na nwatakịrị a si na otibeziri mkpu. Ndị VG ndị yut wee gbakọta wee kpọpụta nwatakịrị anụnwa na ndụ, nke bụzi na-egbughebeziri ana wee fụzie ọtụtụ ndị mmadụ Ichie anụnwa nyiri na ndụ, ma ndị nke o gburisiri egburisi, ma ndị nke ọ kwawiri etu ahụ, ma ndị nke bụ nwa bebi virgin. Okwu onye ọ na-enyi ọ na-enyi masịrị pas ya, ma onye nke ọ kpabalụ small stout n'aka, ọ ka bụkwa bọtụrụ small stout amana ka ọ na-aṅụ ka ọ ghara inye ya nsogbu ka ọ gịnị. Wee na-akọwa na Ichie anụnwa ụnụ na-afụ ebe a n'okwu ojiji okeshọn, n'ọkwa Ghana mozgo ka o ji ebu ego ndị ori ego na uko ego, ndị ofe ego na uko ego, n'ọkwa ọ na-efenye ego enu ntu anụnwa. Ị na-asị Chineke kedu ife kpata na-echetabeghị na ọ bụzikwa so dibịa ka ọ na-arụ. Ọ bụrụkwanụ so dibịa o na ọ na-elekwa na anụ ahụ ndị mmadụ, na ọ na-enyikwanụ ndị mmadụ na ndụ, na ọ na-ejikwanụ ndị mmadụ agwa oke ite. Ebe unu fụrụ kịta bụ ụlọ ya, ebe unu fụrụ kịta anụnwa bụ lokal gọọmenti chairman, onye nke a na-akpọ meyọ. O jere ebe ahụ wee visitie ife niile, wee nye ọda, wee mụọ moto niile dị ebe ọkụ, ma egosi nwunye n'ihu akwụkwọ maka ndị nwa ihu akwụkwọ anụnwa. Ebe ahụ unu fụrụ agbakọnyọ nwoke anụnwa nọ n'ala ebe ahụ agbawa gị ya ọtọ, akụpụ gị esepụretera nwande n'ahụ, abido sheka danduka. Ife akụrụ ya adịghị ịka aka o, nke bụ na akụchara ya wee nye ya mkpọrọ o ya eji wee jee ọkụ mmụọ. Unu ya sị kedu ụdịka mkpọrọ? Enyere ya osisi o jide n'aka ka o wee na-aga ije, kinye ya ịga n'ọkpa wee si ya ngwa ya na-aga, ịfụzie amụ ya, ịfụ ntanta ya, ife nwanụ wee dụ ka ọsụpụ, wee dị ka amụ oke. Ewesị anya wepụ aka na amụ oke ya anụnwa ya ka ife ọ na-ekpuchiri ya. Ewee na-akọwa na ya bụ ebe enyigasịrị ndị mmadụ n'ọkwọ ma nwatakịrị nwaanyị ya na Ichie anụnwa na-ayị oyi ya nwaanyị n'oso wee kwawa ihe n'ime ebe ahụ. Ma nwaanyị dị ime, ma ụmụazị o, ma ụmụ okorobịa o, ma ụmụ agbọghọbịa o, ozu ndị mmadụ karịrị akarị wee na-esi n'ime ọfịa. Ebe unu fụrụ kịta bụ ebe ọ lụrụ ebe ọ na-eme dibịa. O nwere unu fụrụ gbara okirikiri ebe ahụ maka esetachaghị m ya ọfụma. Ebe ahụ ka ọ dụrụ ya izi ka o wee na-atọrọ ndị mmadụ, ọ ya bụ onye tie mkpu ka a ghara ịma na otiri mkpu, ka o wee na-egbufa ka o si wee chọọ. Ebe unu fụrụ kịta anụnwa ọ nọ n'ala ebe anụnwa, mana unu mana m aya etinye ebe ọ nọ n'ala maka ndị nwe ihu akwụkwọ maka ọgba ọtọ. Ewee kinyecha ya ịga n'aka, mana ọkpa akụpụ gị ife na-ekweri ya egwu. Moto niile ọ nwere, moto kakwọ nkụ, moto abụlọkwa ofu, ọbụlọkwa ịbụ, ọbụlọkwa ịtọ, ọbụlọkwa ịnọ, ọbụlọkwa ise, ọbụlọkwa isii. Moto karịrị akarị, oke moto agbachagofa ncha niile ọkụ. Ụlọ ya akakwa nkụ, andị ụlọ ya niile nke ọbụla ịfụrụ a na-egbu a n'ebe ahụ. Eji foundation na enyigasị ndị mmadụ na ndụ. Ebe ọbụla ịfụrụ enwere a na-egburu ebe ahụ, ebe ọ na-akwawa icha ndị mmadụ. Kedu na ụdịka obi ọjọọ dị ife a bikonu? Kedu na ụdịka afọ njọ dị ife a bikonu? Kedu na ụdịka oke ọchịchọ dị ife a bikonu? Andị ama na o nwere ike onye iPhone anụ nwaanyị maka na ife a na-eme na asị ụmụ ụba ndị agụ nke dị n'eze a na n'ezi agụ nke dị n'Enugu steeti. N'ebe anụnwa ka alụ a na-eme, ebe anụnwa ka njinji anụnwa unu furu ebe anụnwa na-eji.
anyị akpọnụ nke a gịnị bikonu ọ bụrụ na nwoke a nwere ezinụlọ odo ụnụ ka anyị ahapụfa anyị akụwusifa maka na onye kụwuru mmadụ anyị ekpochapụkwanụ nke ya ka ọ fụ ka ọ na-adụ ndị anụnwa ọkwa kele ebe a nwekwa ike ndị nkefa na-achọgharịfa asị na ndị ntọrị atọrụgofa na-egburufa n'ime ọfịa na afụrọzifa anyị amakwanụ Ichie milion Ichie onye ogwu ego Ichie onye oke ite na ọnya na-atọkọsị ndị vileji fa niile o na ọnya nwa na-atọkọsị ndị ụmụnna ya niile o n'ọkwa Ichie anụnwa bụ onye sịrị na ndị ụmụnna ya ya ṅụkwa mmiri tọwa iko n'ọkwa na Ichie anụnwa bụkwa onye sịrị na ụmụazị ya ezuru ya ike ma nwaanyị dị ime ọbịa na-egbu mgbukwa onwe ya na ọ bụla ajọ ọgwụ isi gị atọgoro na ya bụ ife ọchụ n'ike na-anakwanụ n'ike o ji nwa ya ahakwa na-emerụ ahụ a na-akọkwa na Ichie jikwa ego wee na-alakọta ụfọdụ n'imefa unu nụkwa n'oyi ya nwaanyị so na ya bụ ife wee sị ka m wetakwara unu n'ọkwọ nke na-afịọ na-asịkwa na onwe kụrụ ọbụ fanọn ya na onwere otu nzuzo fanọn ya na fajiji okeshọn n'ọkwọ ntu akafa si ebu ego na-eri ego na uke ego na-efe ego na uke ego na ihe ama na ego ọbara ego ndị mmadụ betara n'akwa ego ụfọdụ ezinụlọ na-atụ n'arịrị ego ụfọdụ ezinụlọ na-esu aka na onye tọje nwafe onye merụ nwafe ife a amaghọ n'Ichie o wee jezie wee tọrọ nwatakịrị adị 13 years Chineke wee bọọ ya ike ndị Ichie a na wee bọọ ya ike ewee sị ya na iko ya ejugo n'otego o mewerụ n'otego ọbara na-ehugharị n'ụlọ ya na tata bụzi oge ọnwụ ya unu afụgonu ka jọjmenti nke ya si wee dị na ama akwụkwọ na-egbugwa ya ka amụnyere ya ọkụ ebe a mana ọkakwọ mma na-amụnyere ya ọkụ na ndụ ka ọ nabasị akpụjekwana ya unu ikpe sị akpọnyekwana ya ndị polisi maka echi niile kịta ahapịa ya nọrụkwa ebe ahụ ka ọ taa afụfụ nke ya ogbu mma nakwa na mma ogbe egbe nakwa na egbe ife onye metakwa si were ya kwụkwa ya ụgwọ njọ ya ọ bụrụ na ị chọrọ inene ya bụ ife onyonyo biko o nwere nke ya afụ na kọmentị gbara ọsọ jee ka ịfụ na arụ na-eme n'ala Igbo ka ife ifunuho ka itinye mgbu wee sị o n'ala Igbo ka ụdị ka ife nke anụnwa na-eme ọ bụrụ na o nwekwara ọpdeti ọzọ mma ewetara ụnụ ọ bụrụ na egbugwe ya mma abịakọrọ ụnụ mana onye anụnwa dị mma ka egbuo ya ozugbo ka amụnye ya ọkụ ka o jee taa afụfụ njọ ya o na ya bụ Ichie emetala emeta o hei ọ bụla ọgwụ olekwọrọ ụnụ